is number 19 Otumoye Street. I'm just telling the whole world to see what is happening at number 19 Otumoye Street. This is illegal ejection of property. See injustice. See how people are being treated as if they are nobody. The rich people are just oppressing the poor. Property money. Now you know the city. Now to do them. They will get a shop. Over do and that. Brother. They get a shop. They move Eba Otumoye Street, number 19 Otumoye. Number 19, Onitsha Anambra State. Odapo. Oku akade na court. Hasi family nwe una. Onye nwe una. Onye nwe una bụ nwanyị. Ọ nụrụ di mana ọ mụrụ nwa. Ọ nwụzie ndị family kee ya. Di m ketere 2 rooms and parlor. Ka di m ketara. So he wee rụzie ọ bụ na arụ adịrọ di m. A na-asị nna m kweta ka ere una na ọ bụrụ na di m achọ di m anọziri ya na m ga-anọdịkwa n'azụ. Mgbe bịa cheki si ife a nsị na o nwe ka okwu adị mana ife m nwa na-ada alaike ebu chitin mmegide na m ada alaikekwu ya na ọ mmegide a bụ ihe ga-ewe m iwe. So ha nwa wee sị na ha ma megide bịa ka o rụziri ha emegidewezie m nwa mịpụzie onwe m sị na m aka m adịziri ọnụ ya. He wee sị na ha erego ụlọ na onye goro ebe azụ dị ike ha gwara m ya ruo the day anyị jere na court anyị nọ na high court. He wee sị nekwa onye goro ụlọ ejiro m ego azụ bụ ike. They signed a deed of conveyance. Asainụrụ m na di m enyere m ọda si m ga-ere ụlọ otu aka ihe niile asị wee ma okwu ka dị na court Azụbụike Okafọ wee kpọrọ ndị tax wee bịa ebe a wee bịa kụkpọsi ụna sị na iwu bụ na ụlọ a ga-ada n'anị tata around 11 o'clock or 12 ime abalị ka ha ji bịa ha bịa bụ n'ụtụtụ anyị kpọta polisi achụ ọfa ya ka anyị kpọbaziri polisi sị na Azụbụike Okafọ bụ onye okwu na ụka na ọ bụgodị na o mebi ife na ọ ga-ewere ego mechie duto na o nwere ego mana nsị na Chineke o dozie obodo ya bụ onye ga-agbara m ọgụ maka na m adịrị ike ọgụ otu aka ọra m n'ọnụ. Okay, chere ka njọ. So Peter now and so Peter now have demolished this house now. Asị na ha na-abịa n'ụtụtụ a ka ha bịa delise nke ebe a ka bịa digu. Ebe a ube nna gị. Arụ adịrọ dị ebe a bụ ebe di m. Ebe di m keta. 2 rooms and parlor ka o ketara. Yes. Now, and how the money shut up, what's the boss on Ghana? I could see now, tenant house, and the lieutenant now, most of them stranded now. No, why I rather since last year, they Jafia, that Gige, a few days back, I will still go. And on a year go near you, where they go, Japu. So, the man the paradigm. On the house where they are demolish this house now. Konye, this, all our pass will be to the let's see this property. Oh, Kinsley Gabo. No more 1 year. Okay, one dig. One dima. Omazi, Manadimo. Okay, Dimo would your father. So that means open a hand here. They're supposed to all of them agree together, share the money. Dimo Sunan Niavaria, Yerepanania, and Yaga. Okay, so Niamari, okay, Digu, and Yare and Yaga. Okay, when I this place, you don't know what now. They don't have a queen now. Onye wu na akpọmkwem bụ nwanne ha nwaanyị a na-akpọ mama nwanna. Ọ lụrụ di mana ọ mụrụ nwa. Ụmụnna wee kezie ifie. Di m wee ketezie 2 rooms. Okay, the same place I can get it. O ketere nke ya side a ifuru tanki mahadum. Akwụkwọ ebe a ada. Mụ nwa ada achọkwa ụlọ. Maka ejiro m ego m na-eji ụlọ ọgwụ na-adọkpụgharị di m na-aga.
So for when they the priest now. Harry, yes, ni wubu na haga di tipo kwa nke front. And how to work for another one be now. What's the whatever I do. Azubiko ka for so the man enye so off ma. Yara kinsele gabo. Yara kinsele gabo. Ha so na ha ga emerere mi ana ha ga emegide m. Yeah. Okay. Yeah. Okwu aka nọ na court. Okwu aka nọ na court. Chọzụrụ ka ndị court nye ya court order. O wee mee ya ike aka ya. Wee sị na o nwere ihe m ga-emenwu. Na ọ bụrụ ego na ya ga-ewere ego mechisi ebe niile. So ihe ọ gwara ndị polisi gwakwa anyị sị na nwekwara ihe anyị ga-eme. Okay, ndị polisi gwara anyị na onwe ya. Ndị polisi gwara ọnụ. Anyị fe ndị polisi kwuru. Na justice can get there is something like covering anything here. Nwere ihe m na-akọva ihe ha kwuru na ha sị na ọ damage si ife were ego. That means no ego were ego wee na-eme case. Na ọ case ka ọ na-emekarị. Na ọ like ebe a na-ese okwu. Okay. Ogolo property here. And the property ogolo bụ family jikọ aka nwale together. Ha kegiri eke. Ụmụ nwanne di ma ọmị a wee sị na ha chọrọ ile this property na ha chọrọ ile this place. Di mama Papa gwara ya na agwakwara nwale ebe a na ọ na-aba na ọ ga-ahụ. The man asị mba ma ga-ele aba abụ ha do many nwale this place. Aba eburu nnukwu like that. Na-edobere onye bisia isikwa ebe a malite ije gị. Malite ije gị. So now ndị ọzọ wee their ụmụnne welele this place. Ma ha lechazi this place without agreement, without ịkwekọrịta ọnụ. Lee ya. Aya sign. Without fanwe sign lee ya. Let's see that one na-akpọ Azubike wee bezie. And the case got na court. Ha je court. Also no nwere ihe anyị ga-eme. Magistrate court. Case got na magistrate court. Now Azubike bezie because of dịka ha kwuru ọ bụ onye nsogbu, ọ bụ onye na-achọ case. O mebie ife ọ ga-eje go mechie everything. O wee jiri security. Okwu got na court. O use security with the boys. Bịa ba na. Ma egbe bịa ba. Kutusi ihe niile. So no nwere ihe anyị ga-eme. Kutusi ihe niile. Look at, and very soon they will. How can I be? And they are coming and have us again now. So, the Oku Cardinal Court, the man will actually security with the boys. They're not banning. And then the tenant is in this house. No, we are good to say everything because of Ojiego, Azubike Okafor. Chibikem. Use it because of Ojiego and the Amaya one is a Biadala Una. Destroy. So what happened is that this compound had many people were in this compound, and the mommy Abu Jopala Kobu, and the papa annually instruction na this priest. You that Baba Prempe, yes, you that here. Roni see here when you about about the mommy some jela because okay good everyone because this here and the man said that he will come again to freeze this house, to demolish this house. They went to the court to report it. On Thursday. They reported to the court. Now how will we have in support to say this place? Only Angozule the case. Where is the Bia? Bola boys, Bola security. They are going to demolish your houses. No tenant be able to own our property. Mandola Hunilo, Mando knows it. I want to turn about now. They cannot even pay their house rent. I want to come here. Na 2 rooms and parlor. Ọ bụrụ na ha ga-enyere m aka ka anyị return go there biri ebe maka na enwekwara m ego ndị akwụ ịkpọgharị di ma arụ na-adịrị ya ebiri na be mmadụ. Okay, so now ihe na-ekwu bụ dịka unu akịta na 2 rooms and parlor dibu na like ọ na ha ga-ele ọ na ha si wee lee this place ego ne ka ha rụrụ aba ha gwakwara ya ego ne ha rere no na ijere court. I said na ha rere 106 million. 106 million. And no one I am so that means in Kuno be going to find here.
Gunu video wee gawa. So na ona ha si wele si fa ja kutu wenda. Ebe ha elego. Ngo no. Mana na ha na-achọ ka ha kutu si ha ncha niile. Ha na-achọ ka ha kutu ya ha ncha niile. Mana kutu ọ ga-emekwa anyị maka the foundation of the house o mego oke. Ọ dịgo old. Ha sị na o nwere ihe anyị nwa bụ na majority carry. Majority carry. Na o nwere ihe anyị nwa ga-eme na ya ma gbochi ha ime ihe ha chọrọ ime na ha ga-abịa ebe a ka ha kụkpọ una ha kụkpọsi ebe a ha kụkpọzi ebe eni ebe anyị kunu ebe a kunu ebe a ka ebe a your husband person ebe a bụ nke bigu and they want to demolition of them ha chọrọ imebisi ha ncha na Azụbụike Okafọ sị na ya akwụgo ha ụgwọ mana anyị ejiri ego Azụbụike Okafọ anyị asainịrọ na anyị rere ebe a anyị asainịrọ na anyị ewerego ego okwu ka dị na court nna di m gwara anyị sị na anyị erekwa n'ebe a na ụlọ abụ ụlọ nwanne ya nwaanyị na onye bisịa onye chi malitekwa ụwa ya osikwa ebe a wee malite ụwa ụlọ nwanne ya nwaanyị nwanne ya nwaanyị mgbe gboo na awụrụ ife kịta nne di m nwaanyị ọ nụrụ di ọmụrụ nwa mgbe gboo ụmụnna wee kezie ife kerisia ya ụfọdụ kete one room mana duto na nna di m bụ di ọkpara o wee nwee 2 rooms and parlour bidozie ebe anya ukwu wee bidozie a na-achazi di m ọkụ ha nwere ọnọdụ a di m nọ kịta pressure ha na-eme mere o ji wee dị otu a arụ esiro di m ike ana m edu ya na-eje m ụlọ ọgwụ na ụlọ ekpere ana m edusi ya na-eje ebe niile kpọọ your phone number 08039257186 Bọkwa ya again 08039257186 Ikechukwu nọmba dị m ka m na-eyuzu. Okay, ife ahụ nọmba mọmị ya. So biko nụ ụmụnna anyị ndị Igbo biko mọmị akpọgo nọmba ya. You people should stand for her in this situation mọmị ahụ n'ime. So nọmba ọ kpọrọ now. Onwere ị ga-esi wee nye aka about this situation, please call the number. And the girls abụkwa o nwere nwa mama m fụrụ that this place. Obi ebe a. O so na one of the people here. Let me hear number now. Let me hear number. Anụ m na mọmị ahụ nwere health challenge. Ọ na-esi ọkpa. Akwa onye Nsụka ka ego. Obi na Onitsha ebe a. Na-eme business ya. And then at this house, o demolish it. Ka anyị wabi. Property here. Dị n'ilo. That property ebe a. Now they are neighboring house. N'ebe nwaanyị mmadụ ji property here, park property here. Nwaanyị mmadụ amaghị ebe ọ ga-aga. Ka ifu the kind of generation nọ n'ime you get emotion. N'ebe nwaanyị mmadụ park property here. Mmiri zọ kịta mmiri ga-ama property here. N'ilo ka ọ na-ahọrọ. Nwaanyị mmadụ nwere ebe ọ ga-aga. And nowhere to sleep. Ego ikwu ugwu no way. Na condition wey mommy and no. So because mommy and akpọgo phone number now, and I believe that ndu ụmụnna ndị Igbo, because every this man feel no ji ego no connection no way he ga-eme. Other people will take over in that case. So because mommy and ọ ga-akpọ phone number ya, akpọ phone number akpọ aka number biko nu. Then I go on iwe tie mommy ya biko. O jide kwọ ugwu no je bi ilu no biko. Biko nu.